Nwoke mụ na ya bụ si m nchọ ije obodo oyibo mụ kpọrọ ụmụ m jebe na ya dịrọ interested. Ofu nwaanyị asị m na ya bụ nọọsụ na before nya anụba die na o nwere ife onwe like nothing. Ịghọtago? Mana mgbe fa na-akwụ o na ya gwara ya ife nya chọ ya ji wee gụba nọọsịn na ya chọrọ ije obodo oyibo. Ịghọta na dị ụtọ na ndị nọ na line ya nọ na ya na-eme ekie ebe afọ na fa na-eme ọfụma si dị ekwelụ si na nsogbu adọrọ na ọ bụrụ na fatagide afụfụ wee nweta onwe fa na fa ga-ejebe obodo oyibo. Ya wee gbado ọkpa na mgbe afọ na ya na-alụ ọlụ o a na-akwụ ya 50k. Nọ na 50k nwa ka esi eli nne na 50k nwa ka egbogolo na 50k nwa ka agbada na ife ebe fabi mmiri zoo ma ikpuluo ma ide a na-abata n'ụlọ ya na-akọchagha ya na-agwa m ife. Mana still ya na-esi ọnwụ na ya ga-agụ akwụkwọ. Ya bata mụọlụ ofu nwa nwaanyị chigekwa azụ to school duto na onwe program asị ha mee imesia epromote oge ya echigha azụ na mgbe afọ ya jebe ka di ebidoro nkwụgharị. Mana before nya pụọ na ya gwara ya si ya kekwe mgbe dike ga-elili o ke mgbe dike ga-elili ọkwalụ. Ka jesile bata ndị mmadụ na-agwa ya na-asị ya na nnekwe nwaanyị ọ na-esogheri and na nwaanyị a na ọ na-eji ma ọgwụ wele jide ụmụ nwoke nye wele aka nne ya ọnyacha wele aka ekpe ya ọnyacha o bunye ya ọya ya gwọsie onwe kedu ife ya mee ya wee jebe ekpele. Ole wonde die wee pụọ ya wee mebe ekpele mesie ekpele fee mmiri nsọ fesie mmiri nsọ die wee bata ọ dịka ihe anwa digele mere ọpụlụ ya n'anya. Ya wee kpọrọ ya wee pụọ wee gwabi okwu gwasị anya okwu wee si oke wee hapụ this girl. So ọkwana ya na ife die na-eme bụ ọsọ afịa ka ọ na-agba. Ọsọ afịa ọ na-agba bụ na ngwa afịa dọ n'ụlọ nọọ onwe onye si na ọ ga-ego were ọsọ nata n'ụlọ bịa wee jenye onye afọ kunu wee malụ ụdị ife ya na-agwa anyị ha like nothing. Nọ na dịse ga na-akwụ ya kafa nọ na ya. Ọkwana ya ya wee tiri ikpele na abụọ wee wụọ na wee na-emesa ekpele ka ya megidere ife ebido kweta ọnụ bido gaba agaba from ụlọ a na-akọsịsị ihe a na ya to warehouse, from warehouse to 3-bedroom apartment. Ọsị ọkwana ya n'ọkwetu ka Chukwu si wee gọzie fe fa wee bido wee mebe ọfụma. Kafa ha ya sịlụ ụlọ afọ nwee warehouse di ebido zụba afịa niile bido gaba agaba nwoke ebido nwebe ego ya nwa na-alụkwa ọlụ ya na-alụ wee na-asọpọt ya. Sọkwana ya a na-ekwu ego moto ọsị m na-egoree moto di ekwụla ọtọ gbanwee. Ọsị m kwefe ife do na moto. O wee bidoghere n'isi wee bido ibugheli ụmụ nwaanyị nke a bụrụ di ya. O wee na village wee lụọ nwanne ya nwoke dị 36 years old wee sị na ọ ga-abịa ka ya na family. Di ya wee kwesịalụ wee welu fonu wee kpọọ ya tinye na spika wee sị ya na mmadụ niile nọkwa ebe a na asị na onye a ga-eso gị wee gbogote ka anyị na gị bili kedu ife ị nwere ike ikwu biko nu kedu ife ịchọ ka ya kwuo ebe itile na spika tụnyeru mmadụ niile ka aghọ ajọ nwaanyị. Ya sị na nsogbu adọrọ this guy wee gbogote olisie nyoma nsa afele this guy wee gbogote ya na di ya nwere ike iseli ebongi na one piece. This guy wee gbogote wee ghọọ nsogbu ya na ya na-abọ ya sitie ofe ọmanya aka n'ite ofe a na-agba ụka dị mkpa. Ihe a wee megide ya wee si die na ihe ha bụrụ ihe a ga-afụ ya chọọlụ this guy ụlọ ka o jee biri ebe ibie na-ebi ọmụsị afịa ka o setụlụ ọnya. Kafa kpegide o wee chọtara ụlọ ebe ya na other boys bi o wee nọrọ ebe afọ ya na ndafụ bidokwa ikpe wee die wee golie tus ole fancha niile bido kwugharịba na ọkwa die na-enye ya ego everyday 3000 o ji eli nri na ọkwa die na-akwụ ụgwọ na ebe ọ nọ ọ nọgidezie sizikwuo na ya ma nlụzikwu na ya anabago 3 months ka ọ complete ọ sị na ya alụsigo. Echekwe na ihe amụmụ ikwu ọtụtụ ka ngwongwo ya na village. Ọ sị m na this guy ya nara village agha wee batazie bie ụmụnne die taligolie mama ya
si na ọnya nwa mere nwa ya ji wee si Lagos wee bata. Ọkwali agbogo ọkwali agbede ka ọ na-akwụ ya ka di enwere ike idefend ya. Papa ịghọtago tiba ọkwani ya nya aka na-ekwu nke afọ na ya mara ma fasalụ di ya isi osasi anya isi di ya wee believe n'eziokwu eziokwu na ọ bụ na nwanne nwoke apụrụ na bie na ọka adụrụ utu. Papa ifugo di ya wee bidozi ọ pụọ na-abata 12 ọ na-abata 10 ọ na-abata mgbe o ji wee si ya ọ sị m nna akwani a Chukwu wee mee ya wee mụọ nwa nke abụọ na ya anwụsigo n'afọ ime nke abụọ dutọọ ya di ebunyelie n'ihe adị imewu ụmụ na-atọ mana dutọọ ya afọ ebe ọ pụọ ya mụ ofu ka ọ bụrụ nwa nwoke ọ bụzalụ nwoke na nwaanyị akafa ji ọ bụ ịghọtago si akwani ya di wee bido wee na-eme ihe ọ na-eme na nke kasị njọ bụ ijide n'aka ọ na-agọ ijide n'ụkwụ ọ na-agọ na-asị ọ na-asị na ọsọsọ Chukwu nọ n'eluigwe maka ọra na o nwee ụbọchị ya na ụmụaka pụtara wee nọ n'ilu shop ya wee na-echie wee na-asị ya pụtabazi anya ka anyị na ọ sị na ya nọ na shop ha bịa na shop ka ha bịa afọ ya na ha kwụkwa n'iru shop andị na fon dị na spika ụmụaka onye tọn ọ na-enye anya na fa nọgidela ebe afọ ọ na-ekpesa ya wee sị ya na anyị nọ n'iru shop bụ ka ekwenụ gị ọ sị okay ọpifugo na mgbe ha muvuru from ebe fa nweta the first ụlọ fabi before ha move na the bigger house ebe afọ ka ụmụaka na-eje akwụkwọ nya wee na-ayụ ya sị biko ka echenjielu nwa skuulu ka ọ nọlụ nso ọjọ si after all na ọnyanwa na-eje ebute maka na ọnyanwa na-anya moto na ya nwa na-anyakwa moto ka n'ịgbago ka ọlụ ndị nọọsụ si adọ afọ ịghọta unu amakwa ihe di na-eme ọ agbasa akwụkwọ ọpalụ moto jebe ebe afọ jebulu nwa ya o bulu nwa ya pụta ọ kwụsị ebe a na-aṅụ mmanya nwatakịrị anọla ebe a na-aṅụ mmanya di ya aṅụwa mmanya ọ ya aṅụgide mmanya ọṅụsị o wee bulu nwa ya wee nataba biko kedu ihe ọ na-etinye nwa afọ na ya kedu ihe ọ na-akụziri nwa afọ aṅụrụma nwa a wee bido wee na-achịkọ omume papa ya andị na o nwere ike na-aṅụ mmanya afọ ya kwụọ anya na fonu si kedu ebe ị nọ ọgha ote aka n'ike ọgha ofu ihe na ya mụrụ na adị ya nwaanyị na-achịkọ ihe niile a olu ofu mbọsị ticha ha wee kpọnya wee sị ya na ụdị asị nwa gị na-asị na ha funuru ụdị ma o nwee skuulu ọ na-ejefe asị ọ sị m nne n'ike agwụ gị n'ike agwụ gị bikos n'ihe abụrụ dịka ya na-anọ n'ihe adọrọsị hapi ya wee kpọọ dị wee sị ya biko nkwa nwa na ikwekwa anụma na ị ga-eje obodo oyibo ọ sị ya na o nwere ebe ya na-eje na ọ bụrụ na ọ chọ ije obodo oyibo na-achịkwala ụmụ ya wee jebe ya da eje ọ sị m nne na ike gwụrụ ya mana this marriage na ya chọrọzi ịnọ na ya nọmba 1 bụ na ọ bụrụ ụmụaka kafa na-azụ maka na ọsọ asị ka ụmụ ya na-asị di ya pụọ na ọma nnata ihe a ka ọ ga na-epiogeli ọkwali agbụgo ọkwali agbada ama di ya na-akwụ ya na di ya na-alụ ụlọ na vileji kịta na ọpọ na etu ihe si wee si ike it's not like na ego obodo oyibo afọ adọrọ mana nkwa afọ okwelie na ọjụgo na ọma mmie ọ sị m nne n'ike agwụ gị and na dream ya afọ na ya chọrọ ịfọ fail ya na ya chọ ka ya kpọrọ ụmụaka na abụọ jewe elu onwe ya nyalụ onye jiri aka ya gbaba mbọ chọbụ ụzọ obodo oyibo maka na ife a bụ ife ya chọ ebe ọ bụ na di ya chọrọ na ọ si ọ ya eje ya kpọrọ ụmụ ya jebe na ya ma nje na ife ọ na-achọ nwoke ya pụọ ka ọ nụọ nwaanyị ọzọ mana nke afọ abụrọ nsogbu maka na kịta na ọ na-ebugheli nwaanyị nwere ife ya nwere ike ime mana ịmago nọ mmadụ ka ya bụ ya wesị ka amalife ndị mmadụ lụ nwanne m kedu ife ilo kedu ihe ọ dogo ka ọdọsgal mee kịta ọnya kpọrọ ụmụ ya pụọ kwadobe obodo oyibo bụ ihe bụ dream ya ka jebe obodo oyibo etu ya si wee chọọ bụ ihe dị ekwele ya na nkwa wee nọgide wee ghazia afọ ịghọtago ka onye nọlụ na this marriage ka a na-akụziri ụmụ ya ka esi aṅụ mmanya na-akụziri ụmụ ya ka esi asị asị na-akụziri ụmụ ya ajọ ihe dị iche iche akwali asị ụzọ akwali asị ụzọ na ama na eziokwu na ụmụ na-abụ ka ya ji na ama na di ya ga-anụlịrị nwaanyị ọzọ na ife ọ na-achọ bụ loopholes ọfụbe afọ ịghọta na chei gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ dozgel aka iji ma ife ọ ga-eme manya kwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ